Ana m aṅụ oke mmanya. Ana m aṅụ oke mmanya o. Mana anara m aṅụ mmanya anọwa before m wee mee gịnị? M wee nụọ nwaanyị. Na ka m nọsalụ nwaanyị wee nweta ofu enyi. This guy na-aṅụ mmanya m wee soli ya wee ṅụba. Na-aṅụzi mmanya na-emegheli na-enwekwa m company mgbe afọ before m nụọ nwaanyị. This company bido dachighebe azụ. Ife bido fiabalụ m arụ o. Ma still m continue na-aṅụ mmanya. Nwunye m wele aka nri ya ọmụcha wele aka ekpe ya ọmụcha still aka m na-aṅụ mmanya. Ọ sị bụ nne nwunye wee bukete ife a na o kwerọzịa to the point na ya ṅụsịa mmanya ọbịa ka okwu ya kụọ ya ife o. Ọ sị m nne na this lady mụtali ofu nwaanyị. Ya wee kọkatịa ife olu wonder park ya ngwongwo edulu nwa ya nwaanyị ajawalụ. Ya aka na-ekwu ka ayọ biko ndị befa wele ife ya mee n'isi ewechigheteli edobelie sa na fa chọrọzi. Ịghọta kịta. Ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya. N'ihe anụnwa bụ ayọpụ na yọta na to him. Ya wee ji maka ya na ya mọrọ dat na mmanya ya na-aṅụ na ndụ ya na-ebi nwere ike skata ihe anya mara ejie. Ịghọta kịta ndị na-afụrụ this lady n'anya o. Ọ na-agwụ ya anya tisi enyi ife ụtụtụ ya ayọ biko ndị mmadụ wee sị anya hapụ o wee hapụ ya. Ọ sị m ka this woman na ikekwụla ọtọ gwa ya. Ya wee sị na o nwere ife megidekwa ka aṅụ mmanya again. Ya wee kwụsị ịṅụ mmanya o wee bido jebe ụka bido netere company anya bido gbaba mbọ. Ọ sị m na ebidokwe o company ebidokwe move again. Ịbagolunye gwele onwe ya nyezie Chukwu mebe ọfụma. Ọ sị m ihe a na-ewute na ya mara ife a ga-eme mgbe ya ji wee do ready to marry again. Ndị mmadụ sị anya hapụ that woman ya na nwaanyị ọzọ. Ya hapụ ya ebe ewechigogolo nga na o nwee ka ọ dị ichekwe nwakwa nwaanyị ahapụrụ gị wechighete gị nga nke nwa na ọkala ịnọ mana ejibe na ọkala ịgbago ndị mmadụ convince enye ya move on ebe dị woman move go on. Ọ sị m actually o ya amaghị jebe ka aje ịmago n'ulu ọbụna di na-abịali ya na ọ na-akwadozi sef ịnụ di ọzọ. Ọ sị ike kwụkwọ ọtọ gwa ya ya wee movezie on wee jee nụọ nwaanyị ọzọ o. Kendụlụ nwaanyị ọzọ nwaanyị agwa bata mụọlụ ụmụ nwoke na-abụ na-afọrọzi nwa. Company anụnwa gabaza to the point na-abidozi nwebe ego mebe ọfụma gbaba moto lụba ụlọ ịbagola na-anụzi afọ anya na-eme ọfụma o. Ọ sị bụ ọkwanya ọnụ one day na etu nke a si nọlụ n'ọfịs ya ịgbagonu asị onye nwe the company asị a na o nwee nwoke ala na-achụ ya kpaa afọ ya kpọluo n'isi na ya kụchasịla akụja. Ịghọtago so onye asị fafagwa anya na bana enwere efe fasị na o ji pikchi ya n'aka o. Ya wee sị ha jee kpọta ya. Ọ sị this girl wee bata. Ọ sị na ọ dị most beautiful girl anya fugo for so long. Ya wee nebi ewesi onye ka ọ bụ ka ekwugheli ọnụ. Ọ sị ada dị na akụja si ama ọmakwa kịta onye ọ na-agwa sị ya esi na ya maara. Ọ sị m nne na ya muvuzi nọ ọnụ muvu wege na nwaanyị ajụ okwu child support nwere nke ọ jụrụ ya maka na ọnụgonu dị ịmagonu nye muvu on entirely. A ga-akọrọ gị aka. Ọ sị bụ ọkwana ya ngwa wee bido wee kwụsịsịbe a na-ekwu nwa tiwa akwa n'ebe. Ọ sị m nne na ya mụrụ ụkwụ ya ga-eji wee kunyite n'oche ebe ya nọ nye ebebekwa akwa dị mkpatụ ka ya anya mmiri na-apụ ya n'anya. Ọ sị nwa bebe saa na ana nye si n'ochie gbapụta makudo nwa na-ebe si ya biko ya gbaghali ya na ya mejọli ya zga na-ebe agụụ nkwụrụ anya abalị afụfụ amarọ m na nwere nna nwesi company wee na-ata afụfụ ịgbala ajọ onwere ife mmelụ gị ka nne m mejọlụ gị emejọlụ gị kedụ ịmakwa akpatụ ya awakwa m na-arụ o. Ọ sị m na nwa benyeli alịlị n'isi alịlị dị mkpatụ ka anya na-ebe akwa sekchụrụ ya bata na-etiso mkpu onye ọbụla si etu ubula anya n'aka. Ọ sị m to his greatest surprise na this girl dịkwa well educated o wee bido wee kọbalị ya na ya tasịala afụfụ n'ụwa o mebụrụ na mami ya nụrụ di o wee nụọ this guy na onwere ka ọ rafa atọ na fa na struggle na nwa ya nwaanyị ataka afụfụ. Ọ sị no ndị uncles ndị mami ya na-ejele ozi ndị mami ya na-eme ihe a bụ ihe nyere aka wee zụọ ya na school ya wee gosi and Tony agba akwụkwọ so much enyebezi enye ma scholarship so many things na ọnya ma ya finish school if not na mami ya na di nwere ike ezonwe to the point na anọgidezi na mami ya amụta akwụ nwa o.
di wee chụọ anya o wee naza be nne ya afụfụ wee bidozie n'isi ya wee si oke nwa m ka ntị gị na hotel ka ị nọ n'ebe afọ ka wee je gwa nwunye ọ wee kwalụ ya weta na hotel wee nalụ wee gwa nwunye gwasa nwunye ka na-agwa nwunye na ya na-ebekwa akwa sef na nwunye fụrụ ya dị totally down nwunye kwalụ si with all pleasure ya bata na nsogbu atọrọ si m nne olu eche niile jeje kpọrọ nwa ya kpọnata introduce otu ụmụ nwoke na-abụọ ka dusi obele nwunye ya mụọrọ ya yọtago na fakelu na fakanọsi skuul na nwa agụsịala akwụkwọ wele first class wee pụta nwa nke ya omelecha nwa Adaugo ọsị bụ na ịfụ nwa na ife ọmala na mma isi ya ọsị m ọkwanye ahụ ya wesị nwunye na ọ ga-abụzi maneja ya nwa abụlụ CE ọkwa ya yes na ewekwalụ kọmpani anyị nwa onye maneji be ya nwa abụzi ọka kpatakpata ya tago bọsị sọlị ya na-eje ọrụ nwa wee tụtụrụ kọmpani ya wee tụtụ ya hai ụdị intelijent nwa adụ ya funụrụ ya kwambọsị na ya na-arịọ ya forgiveness kwambọsị na ọsị arịa agbaghalụ gị kwa mbọsị ọsị mma na ife ji wee wetara anyị akụkọ ọkịta bụ na gịnị mee na-adị ya nwaanyị anọgidekwelu Adaugo wee yọbịa sị anya biko ya bịakwa ka ya mee ego mami ya ka mami ya bịakwa solofa bulu na ego dị na o nwere ife adọrọnụ apụghị gatago ya ji chukwu ahịa ya wee si ya mba ya nọgidekwa bido tụgharịba obi na o nwere ife nwaanyị amelie na ọnya mere na mara ejifa gbasa na ọnya mere ịmagolo nnọọ detedebịaza dịdị ile n'ute dị ụtọ na afụka nwa n'anya na-afụka nwa n'anya ya chọrọ ịdị na-ayị nwa anything again ọ bụrụ gị ị ga-eje nụ this lady na ọ na-agụkwa ya ka ọnya jee mana ya gbara etu nwunye esi efil mana ya chọrọ ya nọatị aka wee ti ebe nwunye nọ na ya chọrọ ya nọatị anya ha ya alụ ya na mami ụlọ nye ma anya alụọlụfụ ụlọ nke fema nye one of the house ya nwere fana abụ ebile ebe afọ apụghị ghatago mana ya chọọ ibi wit adị ya nwaanyị na ya dọkwa hapụ etu nwunye si na-atị afa ncha niile bili together then number 2 wee bụrụ ọ bụrụ na ya dọba this lady na kedu ife ọ ga-abụ ọ first wife ya ka ọ second wife ka ọ ga-abụ unu anụgo the whole story Chineke nna m chei ike gwụrụ ọnwa nke a sef ụwa nke a small mistake na-ejideta ife niile kpọdo ya isi naanị unu afọlụ na this lady bụ nwunye this guy ajọ ndụ bụ ife gbasara all these things now a na-asị ụmụ nwaanyị nwee ndidi ọ dịrọkwa n'izi ọ dịrịzi ọ bụrụ mmadụ niile ga-edinwu na-aṅụ mmanya na-eti ya ife na-egbogo na-egbade na-achọ ka o die if not na this lady hapụrụ ya anya ka mara ebe ya kala ịnọ today so dị isi na ị ga-anụ ya abụrụ bụ bọọlụ dị na ngada gị ọ bụrụ na ị ga-anụ ya dobe ya n'ụlọ nke separate I think it may work ma ọ ga-abụ first wife ọ ga-abụ second wife mụnwa amarọ nke afọ kawara ihe gbabụ na ya gbabụ nwaanyị izizi nọrọ wee wetinye nga nke a dọọlụ ndị okenye so nwanne m daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.